Na gboo n'ala Igbo, ọ na-abụ ihe na-emebeghị mee, ndị ichie, ndị okenye, ndị obodo ji biri na-apụta wee chọba ụzọ a ga-eji wee gbochie ihe ahụ niile na-eme maọbụ mara ebe o si bịa. Ọkwa maka nke a nakwa ihe batara n'ụwa ugbu a batakwa na Naịjirịa ka ọ ghara imetụta ndị Igbo mere na Kpakpando zọrọ ije wee jebe n'ofu nwafọ Igbo bụ dibịa kara aka, ya bụ Ọzọ Ụgwụrụ Amarọ Be Nze, dibịa kara aka, dibịa odumodu. Anyị zọrọ ije ije ma ka ndị Igbo ga-esi wee gbochie ụmụ nyanya na nyanya ọrịa si obodo oyibo wee wuchie n'obodo niile na mba ụwa ka ọ ghara imetụta ndị Igbo. Dịka anyị si ekwu, mere na anyị jere ịmata ihe ndị Igbo ga-eme nakwa mbọ ọdụmodu n'onwe ya, ya bụ dibịa gara aka na-agba iji kọwara ndị Igbo ka a ga-esi gbochie onwe ha ma ziere ụmụ ajọ ihe a niile na-eme. Ka anyị wuchiri n'obi ya, n'obi Ọzọ Ụgwụrụ Amarọ Be Nze, odumodu n'onwe ya, ihe mere anyị fụrụ ihe dị iche iche wee banyezie n'obi ya ebe ọ nọrọrị wee buru ụzọ wee gọbara ndị Igbo ọfọ n'ụzọ pụrụ iche. Ka ọ gọsịrị ọfọ a, ọ gbara afa, o ọ kpọkwuru ndị ichie, ọ kpọkwuru ihe niile na-ejere Igbo ozi, ọ gọrọ na mmụọ, gọọ n'ife. Anyị bidoro gbaba ya ajụjụ, o wee kọba, wee kọwara ụwa ihe mere nakwa ihe ndị Igbo ga-eme iji gbochie ihe a niile na-eme. O kwuru okwu dị iche iche. Ị mara na na ngwugwu a ga-atọ atọ na ọ dịghị mma ka a tụọ ya mkpọ. Ị ga-asapụ anya gị fie ịsaa n'anya, gbapee ntị gị, saye ntị gị ọfụma, wee gere wee nụ ya n'ọnụ Ọzọ Ụgwụrụ Amarọ Be Nze, dibịa kara aka, dibịa odumodu, dibịa n'afụ na ife n'afụ na mmụọ. Lekwanụ ihe niile mere n'obi ya ụbọchị a kpakpando wuchiri n'obi ya. Kirenụ ya. Kwa mmụọ na-abịa. Ọjị eze bụ eze n'aka. Nna m, onye eze kpachala ọjị tawa. Nsogbu adịrị ka ka m. Ọ bụ Biko chọrọ m akpa ka m wụ ya bịa n'akpa m. Ngwa, jide n'ego ọjị n'ọga isi eme ebe a. Daalụ. Ego ọjị bụ nke gị. Wekwuola ofu ọjị n'ụlọ. Ọ bụ ọdịnala ka ahụ ịfụnanya ya na ee, Ụgụrụ Amarọ Be Nze mekwa n'ọjị ya bụ odumodu n'onwe ya. Ọ ihe a na-ekwu, ọjị ka na-abatakwa, ihe ọjị ka na-abatakwa. Chairman, ekene m. Eh, daalụ. Well done. This one, another one. Yeah, another one. You get when we dey talk for our place, say nothing wey go scarce. Scarce. Wey if e scarce and you no see am for Dibia house. dibia bag, you know say war don end. War don end. So Chukwu ọ na-ekwe nzu. Thank you. Okike na-ekwe nzu. Udo na-ekwe nzu. Aja na ukwu na ndụ na-ekwe nzu. Aja na ikwu na magịrị na-ekwe nzu. N'obodo na-aba na ama odogwu, ikwu nne na ikwu nne. Ana ọkụ na anọ na-ekwe nzu. Ana ọkụ na anọ ọsọ obodo ọsọ awa. Ana ọkụ awala Igbo anya. Odumodu. Na-ekwe nzu. Mmụọ. Aja na nkara ogbu eze na-ekwe nzu. Ana ihe isi ga-aga ma na-ekwe nzu. Ana ogugu, ana owele. Ana ntụ egbe na-ese. Ana n'ike bụ isi Enugu na-ekwe nzu. Ana agbaji udi na-ekwe nzu. Na chite ya eweruwo wee bụrụ ụbọchị wee bụrụ nkwọ. Mmụọ niile na-azụ nkwọ na-ekwenụ nzu. Nkwọ udi na-ekwe nzu. Nkwọ na ndụ na-ekwe nzu. Nkwọ eze na-ekwe nzu. Nkwọ akpụgo na-ekwe nzu. Akpọkọ mmiri niile na-eme ihe ọma si nnọọ nzu bụ ihe anyị na-atụta. Ise, ise, ise. Akwara Ise. ụmụnne m bịa bịa m taa anyị mana asị na ndụ anyị adị Ise. Maka na iwe kacha iwe na-eme n'ụwa bụ ndụ. Iwe kacha iwe na-eme n'ụwa bụ ndụ. Ndụ bụ isi aghara ndụ kpaa akụ, onye niile were rie. Odumodu. Onye ka onye Igbo ji eme ọpụta ụzọ na-ekpe ekpere, Chukwu nye ndụ, Chukwu nye ndụ, ana nye anyị ndụ, nye anyị ndụ ka anyị wee bute n'ibe ihe eri. Ọbanye adọrọ ndụ nwee n'ike akịka nwere iwe ya atachata, mana anyị rie n'ihe Odumodu. ahụ buo ibu akịka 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 ahụ iwe ọ tatara, maka na onye ọbụla dịcha ndụ wee nwụrụ, ọbụla akịka tara ozi ọma na onye a na-eme alụ, ma onye ọbụla na-eme ihe ọma ya na-ekpe ekpere ka anyị kata ozi na onye ahụ na-ọbịa ụwa ọzọ, onye ahụ na oselite n'elu wee Ụgwụrụ Amarọ Be Nze. Wee na-akpọkọ ihe agwa agwa sị gị bịakwa. Ekwe nwa dibịa ga-asị m biko ekwene ka ibele mee anya. Ise, Asị m okwu n'aka ise, na mma. ise, ise, Obu n'aka ekpe na mma. ise, Obu n'iru na mma. ise, Obu n'azụ na mma. Ise. Obu n'akụ igbo nke ụwa na ise, mma. ise. Nekwana enyi ya nwoke, asị m biko dododo, ọkwa na abụrụ bụ usi ejide ya iyi. Asị m mmụọ na-echi echekwa egwe nwa bịa. Ise, Mmụọ na-edu odu egwe nwa bịa. ise, ise. Asị m biko dododo, asị m ọkwa na nkịtị nkịtị na azụ n'ahịa udene abịazi udene nwere ọdọ. Ise, Mana azụ n'ụbọchị taa bụ nkwa ya kpatara anyị ọma. ise, Ọ bụla anyị ihe ọjọọ. ise, Ụmụ Igbo niile ebe dị n'ebe dị n'iche n'iche taa bụ nkwa ya kpatara ihe ọma. Ise. Ọ bụla nke ọjọọ. Ise. Na-ekwenụ ka onye ọbụla na-aya nwebe m kpọrọ m na South Africa, sị m na mfiti na-ekwe na-asị ya n'ọkụ gwanị ndọ Hey! na agụụ ya egbukwebe wee na-asị biko dododo, Chukwu eke nwa bịa mme nekwe nya bụ ihe ndị ọcha wetara anyị ọkụ bụrụzi ndị ọcha mwelụ Jizọs ya wetara anyị ọkụ bụrụzi Jizọs mgbochi. Hey! Alụ. Jizọs egbu ekwe nya bụ facing cap a na-ekpu n'imi. Hey! Meri egbu okwe ya bụ facing cap a na-ekpu n'imi. Anyị nwa bụ ndị Igbo ahụ bụ Chukwu o nwere iwe ya eme anyị. Odumodu. Ana m agwa ụmụaka ya nọ na mba, onye ọbụla na-eje gọọmenti kwụsị jelu, onye ọbụla jelu na o nwere ya eme ndị Igbo. Ise, ise, ise. Na ndị be anyị akwụnyegolu ndị bụ akwụkwọ nsọ ebunyegolu akwụkwọ nsọ na-eti mkpu n'akụ ọdịma na-asị gịnị dị na ibe nwa abata ọ Naijiria na ogbugbo ndị mmadụ mmadụ ole ka o gburu nwoke dị ime n'ogide onye jeregwu n'anya. Ise. Kedu ejeregwu? Odumodu. Ọkwa ka a na-eti ndị be anyị BP Ka a na-akọ. ka a na-eti egwu egwu mmapụ. A sị m Chukwu biko dododo n'ọkwa na agụji ọchị mpi mmụọ nsụgharị azụ wee na-asị nọ n'iru n'iru ka awa ya na-aga. Ise. Awa agba n'azụ, n'iru n'iru ka ya na-aga. Ise. Anyị agba n'azụ, Ise. ya sị na anyị ga na-azụ, Ise. anyị agba n'azụ. Ise. Okwu na ije anyị ga-ebutere anyị ebe Ise. ọma. Odumodu. Iru tụ nzu adịrọkwana mma ibu unyi, irubara nzu bụ unyi ọbụla alụ. Odumodu. Nna m. Odumodu. Nwanne nke m. Ya gazie ka ị gọkọ ụlọ. Ise, nwanne nke m. Ọ ga-adịrị anyị niile na mma. Ise. Ihe a niile na-eru ọ gaghị emetụ anyị, ọ gaghị emetụ ndị nke anyị. Iya, o nwere ihe na-elu. Maka na ọ bịara ije wụ na. Eziokwu. Ebe o si bịa ka ọ ga-esi wee na. Eziokwu. Anyị adịkwa ndụ wee na-adị na-adị ndụ ogologo. Eziokwu. Ọ ga-adịrịrị gị na mma. Dịkwere nwanne nke m. Nwanne. Ọ bụ ọya ndị ọcha bịa n'ọrụ. Nsị na anyị adị nụ. Ise. Ifeọma emela anyị. Ise. Azụmụkwụ eji bịa ndụ mmiri ndụ azụ ndụ Ise. ndụ nka nka. Ise. Asụ maka ọfọ sọrọ ibi elu. Ise. Mmụọ. Ọ bụ ọ bụ ọ bụ Nke anyị enu anyị aka. ọ bụ. Chukwu na-ekwenye ya na ọjị ahụ bụ ibe nwe. Ọ kwara obu ndụ awa ekwuru okwu ya na nkịta kwuru. Uwe na-asị na m ekwuru ọjị ma wee cherite gị n'iru ọrụ gị na-adị ọkwa ndụ bụ ihe na-atagbu agụ na ihe ọgwụ agba. Asị m na biko dodo ndị n'ihe aja na ukwu na mgbe ndị ahụ na-atọ. Ebulu m ọjị ma wee che gị n'iru taa na egwu. Wee kpọkuo na ndị ahụ na-atọ sị gị binye n'ike na egwu. Kpọkuo odumodu ahụ na-atọ binye n'ike na egwu. Kpọkuo nne m ihe mere mma nwaanyị ọkalete sị gị binye obe binye udo binye odigidi binye agba na-abịa izu na ọma mbala binye otu nzu agụlere binye nekwana ọjị maka anyị ji n'aka. Anaba na nekwana ọjị ka m chere gị n'iru. Ụgụrụ. Ndị Igbo. Achị gị nekwana ọjị. Ihe iji na na-ayọ gị n'ime ọjị maka ndụ. Ise. Ise. Ibe akụ. Ise. Ibe enwe nwa. Ise. Ebe anyị tụrụ aka ndụ ka ndụ dị. Ise. Anyị tụrụ aka ụba ụba dị. Ise. Anyị tụrụ aka ọmụmụ dị. Ise. Anyị tụrụ aka aga mmiri ọ na-asọ ka mmiri. Ise. Kwesị ka na nekwana ya asa aka anyị ji analụ ngozi anyị analụ ọma. Ise. Wee na-asị ebiko dododo ka ị bịakwala anyị njọ ka nje ara na ọ bụla anyị okwu m ụka ka okwu m ụka ara na nekwa ọya nwa bịara ebe enwe a na-akpọ Toyota virus. A sị biko Chukwu eke nwa bịara ya bụ moto vutie ya vụrụ evubere. Ise, ise, Ọ bụrụ na ndị ise, Igbo ise. evutie. Ise. Ndị Igbo anaghị alụ Toyota ya bụkwara ebu na ndị na-alụ Toyota. Ise. Maka na ọya nwa bụrụ maka ndị Igbo ebe na ebe ọ bụla onye Igbo anọ na onye Igbo n'obodo oyibo, onye Igbo na Amerịka, nke nọ London, nke na Ijipt, nke na Israel, na obodo ọbụla onye Igbo anọ na ọya enwere ike ikpetụta ya. Ise. Maka na ọkwa na Igbo bụ isi aka na adị arafe isi aka abụọ. Bam. Ọ Igbo bụ isi aka, Igbo bụ Chukwu. Ndị mba ọzọ ọya nwa na obere chọọ ka ọya nwa na ha bịara yọwa ndị Igbo. Ise. Si ndị Igbo nyewe Ọ bụ blessing. otu a. Maka ndị Igbo nyewe blessing na ọya nwa na. Otu a ka ọ dị. Ndị Igbo nyewe blessing na ọya nwa na. Odumodu otu a ka ọ dị. Obodo niile dị n'ala Igbo wofute dibịa ogbu ogbu kwupụtara ọya nwa ọya nwa na. Ụgụrụ. A sị m Chukwu biko kene n'ike enwe inyere anyị n'aka ekwere ka ndị mmadụ ndị oyibo bịakwaba chọtakwa ike enwe. Ise, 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 ise. Maka na anyị si ọgaraga ga-ama ọzọ emezina. Ise. Wee na-asị na ya na-eje na ya na-ana. Ise. Ụmụ anyị nọ na mba ya na-eje na-ana. Ise. Nke onye na-eme bụ ezigbo ya onye gazie ego. Ise. Nke a na-eme bụ njọ nyasịrị aka na njọ maka na njọ adịrọ mma. Bam. Onye nzakwa nyakpuo o kpochero nyakpu anya njọ. A sịkwa Ụgụrụ. ya buke nkata bute ya mee gịnị Ya ya buke buke. ngwa onye ji eko Ya n'aka kwara n'ike. ya n'eziokwu. Onye si na lada eji aligo elu na ya ya agbajie Chukwu eke nwa bịa ma a sị nga ekwekwana ya. Ise. Onye ọbụzọkwanye ya ka ọ zọ jie anya anya zọkwasị onye agwụkwụ n'elu Ise. wee rigoro. Ise. Wee na-asị Chukwu eke nwa bịa ma na onye ka anyị gọta wee si n'otu anyị si wee dị otu a ka o si wee dị site taa wee luo mgbe ebi na-abụ ọbụla aja. Ise. Ise. Ụgụrụ amara be nze. Odumodu, ọ ga-adịrịrị gị na mma. Nna, ọjị nwa a ga-ebu ụzọ tataba ya na m. Onye iche cheta anụghị n'ebele ebe aka akwụ ka ghasara ilo nke aka ya egbu egbu ka nkụ ọkwụ ị na-egburu onye ahụ ekwere ntacha ọjị ikenga ngwa achagba ahụrụ m ka ọ dara egbe okokobio ka a ga-akpọkwara ya aka a ga-akpọkwuru ya aka na ikenga bụ ikenga bụ chi nwaanyị. Ikenga bụ chi nwaanyị. Ọkwa ihe anyị gọrọ na mbụ ka anyị gọrọ na ṅụọ ngwa ọkwụrụ etu iri ya. Ikenga bụ chi nwaanyị. Onye na anyị bụ Igbo nwere ikenga nwee chi. Enwere ihe ya eme ụmụ anyị nọ na mba. Ise. Enwere ihe ya eme kakacha mama ajiji mama. Ọ gbazikwa ịsa. Iwu na ọba iwu ịsa. Onye egwu ka a na-eme. Nakwanye na ọjị ahụ bụ iwe ma asị m biko dododo na ikenga anyị akwụ ọtọ. Biko dododo na ọkwanye ngoro n'isi ụmụ Igbo ka m na-ekwu okwu na ọjị wa ka m ji wee dị ya. Wee sụ n'ime Igbo niile ya adị ndụ. Nwoke dị ya nwaanyị dị ya. Mmiri ata na ama azị anwụrụ. Azị anwụrụ ama mmiri ata na ọmụmụ egbu mgbu ma nwa dị ya nkọ. Okwukwu ibi onu ya. Ọpa nsị apa aja aka nsị na aka aja n'ọrịa na-abụ. Ise. Onye sị na ya ga-agbaji lada ụmụ Igbo ji alịgo elu. Onye ahụ gbajie lada ụmụ Igbo azọkwasị ugwu n'elu wee ligoro. Ụmụ Igbo niile n'obodo oyibo ndị ọgba njọ njọ ji ụlọ ụka wee mere nkwaba eze wee sị na ụmụaka jeere obodo oyibo ka akpati n'ọma mbalụwa n'ụlọ a sị m na ọjị a na-enye unu taa n'ịwa unu ga-eje wee jee ikpe n'obodo ụmụ Igbo niile dị Ise. Ise ọnụ ha Ise. maka na onye jere eje jere nọ n'ụlọ onye nọ n'ụlọ nọrọ ejere eje kedu ka onye nọ n'ụlọ nọrọ ejere eje esi wee nọzi wee na-emebiri iwe onye jere eje ya ejete ọ ka ọ bụ nsọ ala Igbo ka ọ bụ a sị ma na gị jee tobe ndị ahụ niile na-emebi iwe ụmụaka Igbo jee tobe ha abụọ Ise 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 ise. mebe iwe abụghị bụ aja na na-eme Ise ise. mebe iwe ajụba aja na na-eme ọkwa sị na ana enwere isi mana ana nwere isi nwa anya nwa ụkwụ nwee ntị nwee ibe niile a sị m jekwa etobe abụọ ka isi etobe na mbụ Ise. onye nke kwuo nchegharie bịa ya ana atụjụ ana atụjụ ana agwa onye abụ etizie onye abụ enwere onwe ya mana onye abụzi ka ya bụrụ njọ abụ ya meta nke a ghara ikwu ya ka a ghara ịma ana tobi abụ ya dị ime Ise. ọ dị ime awọ dị ime amụ amụ ọ na-asụ ya ime awọ dị bụ ihe ya edu ya maka na nwoke anaghị adị ime n'ala Igbo Ise otu a otu a otu a. Ise. Ka ego ọ bụ ka ọ lee. Odumodu. Ọ ka esi eme ya n'ụwa ka esi eme ebe ndị ichie ka esi eme ya n'ụwa ka esi eme ebe ndị ichie ka anyị na-agọbụ ọba na ndị ichie ezugo nzuzugbo igbe ndị ichie agba ozugbo igbe na-agọgwu ya na mmụọ ezugo na-agbụ ya na-agụ ya na mmụọ onye rachi echi ara anya anyị nwere ike ịrachi anyị anyị nwere ike ịrịa na anyị na-chi anyị anyị na-chi anyị a sị na ụjọ nọ n'anya okporo ụzọ ya na-eruola anyị isi Ise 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 ụbọchị ise. ọbụla anyị apụọ n'ụzọ mmụọ niile na-aṅụ ọbara aba n'ọhịa Ise ise. Ajọ mmụọ na-ekwe n'ọjị nke ka m na-enye gị iwe bụ maka na ka ị na-akpa ezigbo mmụọ ka ị akpa ajọ mmụọ Gbam. e ya eme ewekwara onye emewe gị ajọ iwe na ajọ mmụọ ya eje ọgụ maka na ezigbo mmụọ ya na-eme obi ebele Odumodu. Ya na-eme obi ebele so na onye ọbụla nọ n'ụwa nwere omume na-abụ nke dị mma na nke dị njọ onye mere gị iwe ọma iwere ezigbo mmụọ na ajọ mmụọ nọ gị n'ime abịa jere onye bụ ọgụ ajọ mmụọ nọ nke gị bụ iwe ma nakwa na ọjị nke ka m were onye gị wasị gị biko n'odo na kwenye Odumodu. Ụgụrụ amara benze. Ya gazie.